Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye isi ala n'oge gara aga Olusegun Obasanjo akatọla ọchịchị Tinubu n'ihi ịgbaziri ego aghara aghara ma rụtụ aka na ya aghọtaghị ka gọọmenti ji ọtụtụ ego ha gbaziri ga na-emefukwa ego aghara aghara dịka onye na-akwọ ụgbọ mmiri ṅụrụ mmanya. Maazị Peter Obi ekwuola ugbu a na ya degoro onye isi oche ụlọ ọrụ INEC Ọkammụta George Amịpụtọn edemede na nso nso a ma gwa ya na ọ gaghị anọgide n'oche ahụ ruo ebighị ebi bụ ebubo na ihe ọbụla Ọkammụta Amịpụtọn na-eme ugbu a bụ ihe Tinubu gwara ya ka o mee. Aka na-achị steeti Ọyọ Seyi Makinde esonyela pati Allied People's Movement APM ma kwupụta mmasị ya ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2027. Ụlọ ọrụ ndị uwe ojii ekpochapụla ngalaba na-alụ agha megide ntọrọ ndị mmadụ n'ime steeti Imo Tiger Base n'ihi ọtụtụ ebubo imetọ na ogbugbu ndị mmadụ ma mahapụta ngalaba nchekwa ọhụrụ ọzọ Violent Crime Response Unit iji dochie nke Tiger Base ahụ. E nwetala kepụkepụ ugbu a na ndị omekome a na-enyo enyo na ha bụ ndị Fulani ikpe gbachigharị ehi wakporo obodo nọ nso ụlọ mahadum Futo n'ọchịchị kansụl Owerri West gbuo mmadụ abụọ ma merụọ ọtụtụ ndị ọzọ ahụ. Maka ọ dị ụlọ ọrụ ndị uwe ojii n'ime steeti Imo site n'ọnụ na-ekwuru ha Hịrị Okoye kọwara mwakpo ahụ n'ime abalị Wenezdee ụnyaahụ dịka mwakpo ndị ntọrọ mmadụ nke kọrọ afọ n'ala masị ọha na eze obi ike na enwela nchekwa tara ọchịchị n'ogbe ihi agwa n'ezi obodo nke ọchịchị kansụl Owerri West. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.